Ndewo ndị be anyị, aha m wụ Ogechi Sylvia. Taa enwe m onye mụ na ya ga-akpa nkata. Ọ sị na ọ chọrọ ịbịa hụ m maka onyonyo a m mere maka ihe a na-akpọ chaperone. Ọkwa onyonyo ka m na-eme, adịkwa onye nọ na klinik lekwa ọsọ mụnwa maka ndị ga-aga si n'aka m jee rekọdụ ihe mụ na patient. Anyị adịghị egwuregwu maka ihe wụ confidentiality, ya wụ ikpuchi ihe ọbụla patient gwara anyị. So m gwara ka anyị bido, ọ drama ka anyị na-eme. Mrs. Chiamaka Nwimo, isi na gịnị ka ị chọrọ ikwu? Oke, ihe gbasara chaperone a. So ihe ha pụtara wụ mgbe ọbụla dọkịta gị ma nọọsụ gị chọrọ ilega anya inyochapụ ahụ gị, enwe akụkụ ahụ a ga-enyochapụ anyị na-akpọ intimate area. Maka na ebe ahụ ebe a na-ezucha enwe ndị ga-asị na ha chọọ ka onye ọzọ nọ n'ime klinik. Kwa ịghọtara, ha achọghị ka ọ bụrụ sọsọ ọdị dọkịta ma ọ dị nọọsụ ga na-ahụ ha. Oke, ihe wụ intimate area. Oke, ngwa na ka m tụkwu n'ọdụ ka anyị kwuo ya. Ama m n'ọnwa ihe iji kpọfụta m n'ụzọ ụtụtụ a. So intimate area wụ akụkụ ahụ mmadụ ebe a na-emechi ya wụ akụkụ ahụ dịka ara nwaanyị, mkpalakụkụ, ma ọ wụ ahụ nwaanyị, amụ nwoke, mkpụrụ amụ nwoke, ike, ma ọ wụ otele, enwere na-akpọ ya otele. So akụkụ ahụ ndị ahụ, ara, ahụ nwaanyị, amụ nwoke, mkpụrụ amụ nwoke, ike ndị mmadụ. Okay. So ị na-asị ele mgbe dọkịta ga-asị ka o mee ebe ahụ examine. Okay. Ịma na-emego m onyonyo na nke a na-akpọ cervical screening. Ya wụ mgbe a ga-enyochapụ ọnụ akpa nwa. Inyochapụ ọnụ akpa nwa ahụ, a ga-ele anya n'ime ọtụ nwaanyị ma n'ime ahụ nwaanyị. Nwoke nwee problem prostate, ya wụ akụwa, ekwuru m ya n'onyonyo ahụ, a ga-etinye aka n'ime ike nwoke imetụ prostate ahụ aka. So nke ahụ wụ na intimate exam. Ma nwaanyị hụrụ ihe dịka mkpụrụ n'ime ara ya, ọ bịa na nke doctor for breast examination, gị ma nwee ike si ọkwụghọta na ịchọ a chaperone. So chaperone na-awụkwanụ mmadụ ga-anọ n'ime room inyochapụ ihe doctor na-eme ma ọ bụ ihe nọọsụ na-eme. Enwe ndị na-awụ ọmamọwụ ihere, sometimes ọ bụ ihere, sometimes ọ bụkwanụ na ka ị ka ga-esi kọwa ya na ha nwere obi abụọ n'ihe dọkịta ma nọọsụ chọrọ ime. O mego gị mbụ? Ka ihe mere ị nọ na-akwa ụkwara, the doctor si ka o gee ntị na obi gị na-emezi, o bido pịa ọ gị aka n'ara. Chineke, ọ nwoke ka nwaanyị mere ha? Nwaanyị! Ịma otu ụwa anyị a dị, ọ bụrụ dị sọsọ ụmụ nwoke na-alaikizi ụmụ nwaanyị na-alaikizi ụmụ nwaanyị kwa. So ya mere ịchọkwa isi na ịchọrọ chaperone ka mmadụ nọkwa n'ime room na-enyochapụ ihe dọkịta ma ihe nọọsụ na-eme. Yes, ma nwa gị nwoke kwa nke ahụ bịara ịhụ m, isi na ọ na-enwe ihe dịka otito na mkpụrụ amụ ya. Ka ihe mere ọ chọghịzi gakwa na nke dọkịta ya, ọ dọkịta nwoke ka ọ hụrụ, dọkịta nwoke. So ọ gara dọkịta nwoke were aka na-apịkasịcha ya mkpụrụ amụ. Ya mere anyị ji nwee ihe wụ chaperone. Elebe this people nọ. Okay, move go from ebe ahụ. Mbanụ, ịma as a patient, ị nwere ugwu, anyị na-akpọ ya patient dignity.
nwekwa respect ekwesị inye gị as a patient, because as mmadụ ị nwere rights. So ekwesịghị ịkpa ụdịrị agwa ahụ. Enwe ihe akụziri anyị mgbe anyị nọ na mahadum, professionalism. Even if nwaanyị bịara na nwere ukwu mbadamba, ike mbadamba, as dọkịta nọ ahụ, ị ga-akwere onwe gị ugwu, lepụ anya. Onye anọ gị n'ihu bịara for enyemaka, ọ bịara ka anyị bịa na-eme chiking ma ọ bịa na-emetụ ya ebe anyị na-ekwesị imetụ ya aka. So mgbe ọzọ ị bịara achọrọ ime gị exam, ị ga-agwa your nurse, ị ga-agwa your doctor si na ị chọrọ a chaperone. But ị ga-amakwa that sometimes ndị nọ na clinic aga-adị ọtụtụ, so ị ga-echerekwa ma ka anyị chọọ onye ga-abịa nọ na the room. Okay, enwe ihe ọzọ ịchọ ka anyị kwuo maka ya taa? Enweghịzikwa. Ngwanụ, jisikwa ike. Kelere ndị gị, kelekwara m ụmụ gị. Gwakwa nwa gị nwoke ahụ si mgbe ọzọ ọ gara klinik ya si na ọ chọrọ chaperone, because ịhụ na ụwa anụ a ọ bụrụ dị sọsọ nwoke na nwaanyị na-emekọrịta, ma nwaanyị na-emezikwa, ma nwoke na-emezikwa. Okay, so ngwanụ, jisikwa ike. Anyị ga-ekwuzi ọzọ. Ngwanụ, bye bye.